Ndioma Ndewene. Today we're going to learn how to say some common feelings that we experience regularly. Are you ready? Let's go. So how do you say I am happy? You will say enwerem obi aṅụrị. Enwerem obi aṅụrị. I am happy. How do you say I am sad? You can say anom na mwute. Again, anom na mwute. I am sad. How do you say I am angry? You say iwe na-ewe. You say iwe na-ewe. I am angry. How do you say I am hungry? I want to eat. You say agụ na-agụ. Again, agụ na-agụ. I am hungry. And how do you say I am sleepy? You say ụra na-atụ m. Ụra na-atụ m. I am sleepy or achọrọ m ihi ụra. Aha m bụ Princess Enyinna-Okoro nke si na Igbo dị mma, ebe anyị na-akụziri ụmụaka na ndị ka na-ebido asụsụ Igbo ka ha ghọta ya. Ka ọ dị.